They have left main road again to farm. I don't know what is going on here. I know where they go. Can you go there? If I can say hope is up wherever. If I should hope is up here. Oberen car correba Google. Farming car Google. They don't finish everything here. They have refused to go. They have decided not to move from here. Igbo Chineke nna kele ma chi ezi mma pụrụ iche biko na dashot video necha kita bụ ihe ndị Fulani mkpamkpa ha na-akpa na Nkanụ, mana ọ nwere ihe ọzọ m chọrọ ikwu. Fulani ọbụla enweta na ala Igbo anyị na-ada meji ihe mmadụ na-eli eli should have ogbugbu penalty. I repeat, Fulani ọbụla enwede na ala Igbo anyị, achọrọ m ịma ihe ndị other state ha na-asụ alụ aka n'ike esi na-eme. I don't care. Unu na ha chọrọ ibe mewe ọgọmalụbe mewe na ọgọmalụbe, mana Fulani ọbụla enweta na ala Igbo anyị na-ada meji ubi mmadụ kọ, ugbo mmadụ kọ, ihe mmadụ dosa n'ubi ya should also face ogbugbu penalty, because onye ọbụla na-eme attack ebe ị na-esi enweta ihe nne, ebe ị na-enweta ihe ejizi ụmụazị gị, ebe ị enweta ihe take care of your family, nete ezinụlọ gị anya, ebe ị enweta ihe a bụ ile you exchange it for goods and services is indirectly after your life. Onye ha anaghị abịa face to face sụwa gị mma, mana ọ na-eme gị ihe ọ ya abụ o mechaa gị enwụwa nwayọ emuchi anya. Wale trace bụ ihe na-eme ga ya ama from ihe onye ahụ mee. Kedu ihe mere nji ekwuli ha nwa? Enwere village nọ na Enugu State converted to Muslim according to this report I na-enweta today. So cool unu da na scream. Na scream angwalo unu. Our brother Justice Ozobi Odem expose. Breaking news. A community in issues of local government, also known as Ugu Anama of Mbo community, has registered the community under CAC as an Islamic community. Hope is gradually making sense to you people. When you say nanda no na bata na Igbo anyị, onye ọbụla na-asị no man work o nwere ihe m na-ekwu ndị ba ya ma we never bow to this thing. Nekwa the condition. This is the reason why they did what they did. And when they after na say no nka, but you can also go there and see things for yourself. The young man could have seen with the information he has on ground. Oku that thing yesterday, man, many people refuse to believe him until according to them, that an Arabic country called Qatar wants to build a company for them in their community and requested to know if they were Muslims. Then this Ndo Ochiobodo leaders went and registered their community as a Muslim community. Can you imagine this? Share this video to reach everyone in Igbo land. Let them know what is going on. Your community has been sold by Ndo Ochiobodo. So Obolone Ibonye Nsoka. Only Ibonye Nsoka lisiki ya mweba anuma. By the time when Google ebe this community, when Google most of them, can do question that a place like that existed. Check who I found. This man. Osenafiabu Alaji Sunday Naji. Osenafiabu Alaji. No tega ka onata no si ugwa sawenata we na eweziana n'ike. Alaji mbe onye Igbo anyị. So is it gradually making sense now? Is it gradually making sense? Then is the complete video the man about the community. I want to get us in the comment section. God one. Ụtụtụ ọma, ehihie ọma na anyasị ọma ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa niile. Onye na-anụ onye Comrade Justice Ozobi, the leader and founder of Igbo Youth Movement. Ụmụnne m, o mekwana ka o si eme. Maka na ndị Igbo bụ ndị a na-agwa ibi ụdị eto afọ. Obodo a na-akpọ isi ụzọ local government. Abịa n'isi ụzọ, enwere a community a na-akpọ Ugwu Anama Mbo community.
Imana, when I speak with facts and evidence. Makana number one rule of law na Igbo youth movement nke mwa bụ onye isi fa. Number one rule of law ni ya you must investigate, and after investigation you must expose. Ọ bụ na echi mata ihe na-eme n'ala Igbo niile, anyị nwa bụ ndị Igbo youth movement ka ị ga-ajụ gịnị na-eme, n'ihi na anyị nọzụ ebe niile. Igbo youth na ebe niile na Igbo, and the Igbo youth movement nwere ngalaba na Igbo niile, mana village gị bifie na ihe na-eme anyị nwekwugo ihe na-eme, n'ihi na ọ bụrụgodị na gị nwa adịrị aware of it, onye ọzọ ga-ada away, and onye ahụ da away sokwa n'Igbo youth movement. And then the Bible says that na oyibo say nothing is hidden under the planet Earth. Onwere ihe ọbụla zoro ezo. Issues of local governments, Ugwu and Amambo community, one of their youths reached out to Igbo youth movements. We bee akwa nke ukwu wee sị na ndị na-achị community ga-register the community under CAC as Islamic community. Inanya fana akwụkwọ ka nji akpafa the community iji gosi gị n'ọrụ nkata akpara akpa. Ndị Igbo o webiri ihe ịgba anya mmiri that na-abịa n'ụwa niile kita currently na ndị na-enye nsogbu obodo niile nwere problem bụ Muslim kpatachara problem ya. Anyị nwere religious tolerance, mwa personally nwere onye si ya bụkwa na Muslim, mana ihe na-anyafe ihe ndị a na-eme ifu nọ na-agba anya mmiri. Onwere obodo Muslim nọ n'ụwa niile na-enweghị katakata, ha na-anụ ọgụ n'ụwa niile. Enwere obodo ọbụla Muslim batara ha na-adị na mma with other people n'ebe ahụ, maybe other religions n'ebe ahụ. You can imagine Ugwu and Amambo community nwere Christians, ha nwere traditional rulers, nwere traditional worshippers. Only for Muslim ịbata bata na ya, ọ batakwala bata recently, ọ ka batara ọfụ, ha ejegoje register Muslim ahụ as none on his community. Why is it that Muslim na-achọ ịkọnka? And because of akpịrị ogologo, ndị Igbo nara ego je register community gị as Muslim community. Christians na-emekwa exist ebe ahụ, ha registerbeghị as Christian community. Ndị traditional worshippers na-eme exist ebe ahụ, registerbeghị as a traditional community. Small ala wey yellow unu am the Muslim, unu register the community as Muslim community. Why is it that occupy, rule, and lead so si ihe na-agbata ndị Muslim n'isi? Conquer. What is going on? This is a message to onye ọbụla si from Ugwu and Amambo community. A youth ọbụla never, ọbụla ịnọ outside Nigeria, ọbụla ịnọ na Nigeria, gbarụkwa na baboon na ndị na-achị ga-register gokwe begi as Muslim community. Ibe a Christian, ibe a traditional worshipper, maybe a traditional, a believer of anything. Man, they register go as Islamic. They say, in years to come, they will fight you and kill you. Nobody maro. Neju need the hypothetical have to. Maka ha jere go for. Ino drando. Ma they register anabenagi as Muslim community. Since when ki goro Fulani? Since when ki Bologna usa? Oweburi hi hele wenyere this community na wagi. Anu kepu ha say that na enwere company choice from Qatar. Bia roll for natural company for all the way from Qatar. Now that community. Mana the company say na ha ga best of have Islamic. Ha say on kwanre ihe America, ha just register as Islamic. After all, na nwere ha na ha no ha can joke. You can imagine the rubbish. Because of company, which rubbish company Igbo? Which rubbish company Igbo? As if this is not enough. Obuno Christianity kita ona ya na agba Obuno Christianity meria anya na no Matthias ezi akwa na abana agbugbo na agbara. Mana Muslim emene ya kita. Even no obodo Matthias bụ onye Nsụka, because abịa na Nsụka, abịa side ahụ anyị na-akpọkwa ncha ime Nsụka. Matthias bụ onye side ahụ. Ọ ya ekwu ukpim because of no Muslim. Ọ gaghị ekwu okwu, ụjọ agaghị ekwu okwu. All of you now, let's go back to our tradition. Ụjọ ekwu unu okwu na nka. Ọ maka na Christianity bụ a calm religion.
na-enwere problem. Ugwu Anambra bụ community abụrụgokwa Muslim community onye nsị ma gwa unu echi ịmata ihe na-eme n'ala Igbo jụọ Igbo Youth Movement. Ndewonu.